bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Kwenụ ya. Anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Kwenụ ya. Bụ ndị họrọ ka ọzọ ha nwere isi ọma bụ ndị onye họrọ ka ha bụrụ ndị ike. Ha nwere isi ọma, ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị ike. Anyị niile n'isi ọma, anyị nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Anyị ejie? Anyị ejie? One more. Okay. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Otu dịrị Jesu.
Otodeni Jesu. Tata bụ ụka nke 19 n'oge na-adanyeghị n'emume afọ nke 3 na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụnwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja maas tata. Na aja nke maas tata, ndị ada ọlụ Gedegwum USA na-enye Chineke ekene ka convention nke ha melụ nyaa were gaa ọfụma, were na-ayọkwa ngọzi Chineke na amara ya ka ndị niile bịara ya wee narụkwe n'ude na ọṅụ. Ezinụlọ Emmanuel na Chika Nwobodo na-enye Chineke ekene maka amara ya na ngọzi ya oge ugbu a ya na nwunye na-elota ọgụ arọ ha ji wee bụrụ di na nwunye. Florence Eze na-enye Chineke ekene ka Chineke si wee zaa olu akwa ya na ekpere, wee na-ayọkwa ka o si etu a na-agọzi ha na-echekwabafa. Ndị Daughters of the Holy Spirit na-asị congratulations na wee na-ekenekwa ụkọchukwu Emmanuel Obimma, onye nke na-emekwa mmemme ọgụ arọ 14 o ji wee bụrụ ụkọchukwu. Greg na Skologa Amaka na-asịkwa congratulations, wee na-ekenekwa Fada Emmanuel Obimma, onye nke na-elotekwa arọ 14 o ji wee bụrụ ụkọchukwu, ka Chineke na-agọzi ya na-eduye n'ọrụ ọ na-alụ. Ezinụlọ Udoji na-ayọ maka mkpụrụ obi Joseph Udoji. Maxwell Ogoke na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Jude Ogoke. Monica Utom na-ayọ maka mkpụrụ obi mamụ ya Irene Agboti Arịbụa o ji wee rapụ ụwa nke anụnwa. Monica Utom na-ayọkọ maka mkpụrụ obi Stephen Ogbonnaya Agboti, Maria Ugo Agboti Nwobi na Stephen Agboti. Pat ndị Igwe na-ayọ maka mkpụrụ obi mamụ ya onye nke rapụrụ na Tọzdee anụnwa, Her Royal Highness Theodora ndị Igwe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke maasị tata bụ ụkọchukwu Irenaeus Ene Ogo. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
n'obi Chukwu isi ala nye Chineke onye na-eme mma lenu m n'obi ya. na nwa na mmụọ nsọ ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. N'ime Kristi ndị Igbo nọ na Los Angeles na ndị enyi ma ndị si wee bịa otu Jesu Kristi, anyị gbakọrọ ọnụ na Jamisa dị ọsọ nke ụbọchị tata bụ ụka nke 19 iji wee jaa Chineke anyị mma maka ndụ o nyere anyị, maka afọ ọma ya n'ebe anyị nọ. Anyị na-ayọ maka ogologo ndụ na arụ isi ike n'isi ndị nne na nna anyị, n'isi ụmụaka anyị, n'isi ndị enyi nakwa n'ikwu na ibe, ma were azụmahịa anyị na ọrụ anyị dị iche iche na-atịkwa Chineke n'aka, na-ayọ ngọzi ya na mbuli elu. Na Jamisa dị nsọ n'ụwa anyị na-echeta ndị niile agụtagoro anyị ha na ebumnuche ha, mana kịta ana m elotara anyị niile na Jamisa dị asọ eleli ya bara ụba. Jamisa dị asọ maka ndị dị ndụ na ndị nwụrụ anwụ, maka ụwa niile, maka ige ya. Onye ọbụla rụrụ aka isi kịta yọọ Chineke ihe o bu n'uche wee bịa Jamisa dị asọ n'ụwa. Onye asị anyị yọọ na anyị ga-ayọta, anyị chọọ na anyị ga-achọta, anyị bụ aka na a ga-emeghere anyị ụzọ. Eburu m mkpa bịa n'ụlọ gị, ekwela ka m bụrụ ya na. Eburu m mkpa bịa n'ụlọ gị, ekwela ka m bụrụ ya na. Ụmụnne m, ijikọta onwe anyị nke ọma maka nrube nke Eucharistia ka anyị rịọ Chineke gbaghara maka njọ anyị gaa. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Nọ n'aka nri nna na-arịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mee ebere. Ka Chineke jide niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ga-duru anyị na ndụ ebe ebe.
Chineke ji ike niile dị ndụ ebighị ebi, biko mee ka mmụọ ka anyị jiri bụrụ ụmụ gị zuo oke n'ime anyị, ka obi sie anyị ike ịdị na-akpọ gị nna, anyị ewee tozuo oke ịbata n'oge ahụ ị kwere anyị na nkwa. Ihe niile ndị a ka anyị na-arịọ site na adịmọla anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ, Chukwu site n'ụwa site ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke amamihe. E buru nna anyị ha amụma maka abalị ahụ ka ha were ọṅụ nwee obi sie ike mgbe ha hụrụ ụdị nkwa ha tụkwasịrị nchekwube ha na ya. Nke a bụ ihe dị nke gị na-atụ anya ya. Nzọpụta ndị ezi omume na mbibi nke ndị iro ha, n'ihi na aka ahụ ijiri mekwata ndị iro anyị ajọ ihe ha mere anyị, bụkwa aka ijiri mere anyị ọgọ site n'ịkpọkọta anyị n'ebe elu. Ụmụ ọma nke ndị ezi omume gara na-achụ àjà na nzuzo. Àjà nsọ ahụ ha jiri otu obi chụọ bụ ihe Chineke chọrọ ka emee. Okwu ngosi abụ ọma na azịza ya. Ihe unu ga-aza ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya zara. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Unu ndị ezi omume, werenụ mkpu ọṅụ ṅụrịwa na di nwenu, n'ihi na ndị kwụ ọtọ n'obi kwesịrị ịnara otuto. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị bụ Chineke ha, ndị ọhọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Onyenwe anyị na-echekwaba ndị na-atụ ya egwu, ndị tụkwasara obi n'ịhụnanya ya, ka ọ zọpụta mkpụrụ obi ha n'ọnwụ, bịakwa ebe ha ndụ n'oge ụkọ nri. Ha nwere isi ọma bụ ndị Onyenwe anyị họrọ
anyị na-eche onye nwe anyị n'ihi na ya bụ enyemaka na nchedo anyị. Onye nwe anyị chakwasị anyị ebere gị ebe anyị tụkwasịra nchekwube anyị na gị. Ha nwere isi ọma bụ ndị onye nwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị onye nwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ha nwere isi ọma bụ ndị onye nwe anyị họrọ ka ha bụrụ ndị nke ya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ edegara ndị Igbo. Ọ bụ sọ okwukwe na-enye anyị obisi ike na ngọzi ahụ anyị na-atụ anya ya ga-abụ nke anyị. Ọ bụkwa site n'okwukwe ka o jiri wee anyị anya na ihe ahụ a na-anaghị ahụ anya ugbu a bụ ihe dị adị n'eziokwu. Ọ bụ okwukwe ka e jiri mara nna nna anyị ha. Okwukwe ka Abraham jiri rube isi n'oke a kpọrọ ya wee bulie gawa n'ala nke ahụ oke ekenyere ya na ụmụ ya. O biliri gawa njem na-amaghị ebe ọ na-eje. O jiri okwukwe bata ka onye bịara abịa n'ala ahụ ekwere ya na nkwa, bịakwa biri ka ọ bịa n'ala ahụ ekwere ya na nkwa, ya na Isaac na Jacob bụ ndị ha na ha so rite oke otu nkwa ahụ ekwere. Ha biri n'ụlọ ikwu n'ala ahụ wee na-atụ anya oke obodo nke Chineke bụ onye kọrọ ntọala ya, onye chọpụtara ka esi ewu ya na onye ga-ewu ya. Ọ bụ site n'okwukwe ka Sera bụ nwaanyị aga na agadi nwaanyị gafere ịtụ ime ji nwee ike ịtụ ime, n'ihi na o kwere na onye ahụ kwere ya nkwa ga-emezuru ya ihe o kwere ya na nkwa. Ọ bụ otu a ka e sitere n'otu nwoke dịka osisi kpọrọ nkụ nweta ụmụ ọnụọgụgụ ha karịrị agụta. Ụmụ ha karịkwara ọnụọgụgụ ha dịka kpakpando nke igwe na aja dị n'akụkụ mmiri. Ndị a niile nwụrụ n'okwukwe mgbe ha na-ahụtaghị ihe ahụ ekwere ha na nkwa, ma ha siri n'ebe dị anya hụ ihe ahụ ekwere ha na nkwa wee nabata ya, bịakwa ghọta nke ọma na ha bụ ndị ọbịa n'ala eji n'elu ụwa na ndị ije n'elu ụwa. Ndị si otu a akọwa onwe ha na-egosi na ha na-achọ ebe ahụ ebere obibi n'eziokwu. Ihe dị ha n'obi abụghị ala mbụ ahụ ha si n'ime ya pụta, n'ihi na ha na-ahụ mbụ ahụ n'obi ha nwere ohere ịlaghachikwa n'ebe ahụ. Ma otu ọ dị, ha na-achọ ala nke ka mma, nke bụ ụlọ ewuru anyị n'eluigwe. Ọ bụ ya mere ihe na-adịghị eme Chineke ma akpọ ya Chineke ha, n'ihi na ọ bụ ka ha ka o wuru obodo ahụ. Okwukwe ka Abraham ji were nwa ya bụ Isaac chụọ aja mgbe Chineke nwara ya ọnwụnwa.
Abraham ka Chineke kwere nkwa ịmụta ọtụtụ ụmụ. Ọ bụ ezie na ọhụụ ụmụ ndị a ekwere ya na nkwa, ma o jikere iji naanị otu nwa ahụ amụtara chọrọ Chineke aja. Chineke gwara ya sị, site n'aka Isaac ka aha gị ga-esi aga n'ihu. Abraham nwere okwukwe na Chineke nwere ike ime ihe niile o kwuru, kulitekwa ndị nwụrụ anwụ. Enwere ike isi na Isaac bụ onye ọmụmaatụ onye esiri n'ọnwụ bilie. Okwu nke Ọsabụwa. Igbo atụrụ ntakịrị m ụjọ atụrụ unu, maka na ọ masịrị nna unu inye unu alaeze. Ree n'ihe unu nwere, nye n'ụmụ ogbenye onyinye. Nwetara n'onwe unu akpa ego nke na-agaghị aka nka, akụ na ụba nke na-adaghị agwụ agwụ n'eluigwe. Debe onye ihe ọbụla na-enweghị ike ịbịa nso, ebe ahụhụ ala na-enweghị ike imebi ya. N'ihi na n'ebe akụ na ụba unu nọ ka obi unu nọ. Hụkwanụ na unu jikere ejike, n'ihe ọkụ unu na-enwu ọkụ. Dịnụ ka ndị na-eche mgbe nna ha ukwu ga-esi oriri agbamakwụkwọ wee lọta. Dịnụ njikere imeghere ya ọnụ ụzọ ngwa ngwa ọ kụrụ aka n'ụzọ.
Ngọzi dịrị ụmụ odibo nna ahụkwu hụrụ ebe ha mụ anya mgbe ọ lọtara. N'eziokwu agwa m unu, ọ ga-eyiri uwe eji agba odibo bịakwa kụziere ha erimeri n'ọnọdụ ọ kwadoro ha. O nwere ike ịlọta n'etiti abalị ma ọ bụ n'oge chi ọbụbọ. Ngọzi ga-adịrị ụmụ odibo ahụ ma ọ bụrụ na ọ lọpụtere ha ebe ha nọ n'ọnọdụ njikere. Unu ma nke ọma na ọ bụrụ na onye nwe ụlọ maara oge onye ohi ji abịa, ọ gaghị ekwe ka ewugo ụlọ ya. N'otu aka ahụ kwa, mụrụ n'anya dịnụ njikere, n'ihi na nwa nke mmadụ na-abịa n'oge unu na-anaghị ele anya ya. Pita wee jụọ ya sị, onye nwe anyị, ọ bụ anyị ka ị na-atụrụ elu a ka ọ bụ onye ọbụla ị na-atụrụ ya? Onye nwe anyị wee zaa ya sị, onye ka ị chere bụ nwa odibo ahụ ma jụrụ ihe afọ kwesịrị ntụkwasị obi, onye nna ya ukwu ga-ekenye ọrụ ilekọta ezinụlọ ya ka ọ na-enye ndị ezinụlọ ya nri na mgbe ya. Ị ga-abụ odibo a gọziri agọzi ma ọ bụrụ na nna gị ukwu alọta hụ ka ị na-eme ihe ahụ ọ chọrọ. N'ezie, o doro anya na mgbe ọ lọtara, ọ ga-etinye gị n'ọnọdụ ị ga-anọ na-elekọta ihe niile o nwere. Kama ị bụrụ odibo ahụ nke na-asị n'ime onwe ya, nna m ukwu ga-anọ ọdụ tupu ọ lọta, ị malite odibo ndị nwoke na ndị nwaanyị ọzọ ị kwesịrị ilekọta anya ihe. I bidokwa na-eso ndị na-aṅụbiga mmanya, bụrụ onye mmanya na-egbu. Na-agụ ga-alọta n'ụbọchị ahụ, n'oge ahụ ị na-atụghị anya ya. Ọ ga-atakwa gị ahụ, tinye gị n'ebe a na-edebe ndị na-ekwesịghị ntụkwasị obi. Ya mere, odibo ahụ maara ihe nna ya ukwu chọrọ ka o mee, ma jụ ijikere chere nna ya ukwu ma ọ kpebie ịhapụ ime ihe nna ya ukwu chọrọ, a ga-eti ezigbo ihe otiti. Mana odibo ahụ na-amaghị ihe nna ya ukwu chọrọ ka o mee, ma ihe ahụ na-ewetara ndị mere ya ihe otiti, a ga-eti ntakịrị. N'ihi na ọ bụ onye nyere ihe hiri nne ka a ga-ele anya ịnata ihe hiri nne n'aka ya. Nwoke ahụ ndị mmadụ nyere ihe hiri nne n'aka ka ha ga-ele anya ịnata ya ihe hiri nne ha sitere n'aka ya. Ozi ọma ozi ebe ụwa. Ka anyị sirezikwa n'ụlọ wetụkwa ajọ anyị. Otito dị Jesu Kristi. Ike a na-ekele unu niile maka ikwete nnabata m ma kwute ka m soro unu gaa Mesaya ya taata. Itinye unu na okwu Katikizim na-amalite n'afọ m bụ Reverend Fada Enogu Ireneus onye achọra m. Abụ m Fada Enugu Diocese na Nigeria. Abụ m onye Ụmụaka Town dị na Local Government Enugu State. Ọ bụrụ ọbara ọma. Ekwucherekwa m. Abụ m nwata akwụkwọ na-agụ akwụkwọ na Lateran University Rome kemgbe 2023. Anyị mechara akwụkwọ na June 30. Anyị nọ ezumike kịta wee sị ka bịa na nke ezigbo enyi m nwoke bi na California, o bi na Bakersfield, Victor Shime. Ụmụ ya gụrụ akwụkwọ, ihe eji mara ya bụ oke matata. Nke unu ga-ame maka obigo ike Los Angeles bifo ọgara na Bakersfield. Ana m ekele Fada unu maka ịnabata m. Mụ na ya fụrọ tupu o wee sị m gaa karịa masị.
enyi mmeki na m bịara enyi m wetara na m bịara Amerịka ezumike American Field bọsịzi m batara n'ụlọ ụka agbasa ụka obi duru bịakwuru m n'aka sị m fada Igbo onye mụ na-emechi nkọwa ọsị m oge maka maka fada ju isi ala mara ọsị m na ya ga-eme ka mmarị ya ọ nara nọmba m kpọọ fada ju ya na fada ekwuchara onye m nọmba fada ju na nkata isi unu mụ na ha abụba na nkata izu mụ na fada ju ọsị m fada ka ịbọsị ị ga-abịa bịa kwụrụ n'Igbo masị ọsị na ha ga-achọkwa ịfụ m ndị na-eje na-erika enwere m ebe m ga-eje họlide ngwa oke mata ọsị m fada bịa be m asọmọwa nlutezie obi wee fụ m sị m fada ịmagoju kpọọ fada ju esi m fada 10 Ọgọst ya kara ndị Igbo masị very simple ihe a bụ izi na-abịa USA ịnọ na Naijiria n'afọ ahụ dịka ịnụzi Los Angeles site n'ọrụ ọnwa ji ebe niile amen otu nọ n'ebe a ndị nọ na be anyị na-ewe n'ọnwụ na Chukwu nọ na ụlọ emewuri ya bụrụ na achọrọ ime ya ụlọte m na-ekwu na ime ihe ya bụ gịnị maka na ị chọghị ime ya ma na ịfụ ya dị ka ajọ mmadụ maka na ya bụrụ nwanne papa gị ma nwanne mama gị ma ọ na-adị mma ọkwa sị na ụmụnna nwezu akụ gị na-eme ilu a na onwe bọsị ndị fada Enugu nọ misi bishọp anyị bishọp Alisis wee sị ọ bụrụ na ọ ga-adị ka o soro ya n'obi ihe a chọrọ bụ ka fada ọbụla na dayọsis ya jee n'obodo oyibo ogologo ọmụsọide ijeje nwere gịnị ịnata ka anyị bụ otu ọzọ esi eme ihe ọdụ ka anyị nọ n'aba anyị Naijiria ihe nwere kpuchi anyị ọbụla dịka enyere ugogbe anyị nọ ịdabụrụ ọfụma ijepụ ejepụ nata etu isi aka ihe ga-agbanwe obere etu isi eme ga-eme gịnị ga-abụ ọkasị obere n'eziokwu kemgbe m jere ego akwụkwọ na Rome enweghị ọtụtụ mgbanwe n'ime mụnwa akago m ụka gụọ ihe ọgụgụ sabọ mas n'obodo oyibo n'Italy akago m ụka na Spanish Church gụọ ihe ọgụgụ sabọ mas sọmụnwa mana na be anyị masaba bịales sepụ ya agbasa ụka eje isara bịa asamoto fada ị ga-asụ akwa fada ji kama sụ akwa masaba sụ akwa ọta efu ya onye pụtara ebe a ịnọchi obodo Igbo nata onwe bịara ya ga-asa agụmasị kelee ya agbasa obodo si abịa rie nri ọbụrụkwa ha bụ okwuchu nkwadola ma ọkwa esi mgbe ihe mana ọma nsọ ewe maka agụrụ m ka esi akụzi nkụzi oge ha na-akpọ setịdọshọn ihe ị ga-eme jupụta echiche ndị mmadụ ka ha dị uche ebe ị nọ iwe batazi ya isiokwu tata bụ gịnị na ihe ọbụla anyị na-eme n'ụwa nwere gịnị ụgwọ onye ọbụla kwuo ya yes our rewards await us ihe anyị na-eme nwụrụ ụgwọ n'isi ya nwere ihe mere na anyị nara n'iyi n'ụwa amen ụbọchị ụka gara aga ka okenye ya sị Jesu biko bụ nwanne m bụ onye m oke nke ruoro m n'ike ara Jesu esi onye mere onye na-eke ihe na-esiri na nwanne gị onye nke ọzọ sị na owuwe ihe ubi arụ ebuka ji gbara kasara ọka eju wit ihe niile juru ka e ka ga-esi ya m ga-ejesigbo ọba m lụọ ya bụ megide onye gogo anyị ibu ogwe bata gịnị ihe ndị a niile echezi okwu ndị anyị na-agụ ihe niile ị nwere n'ụwa ọ bụ onye nyere gị ha ọ bụghị mara ọchụ nyere ka eziokwu
chetazie na o nwere kpata tutu enye gị ya mgbe anyị na-agụ akwụkwọ nka na seminarị fara nwa bekee na-agwa anyị any excess you have does not belong to you. Any excess you have arụrụ ihe ọ bụla nwere karịa iwere nke ahụ ga-ezuru gị nke ọzọ bụ onye nwe ya onye na-agbata obi gị onye ahụ na-enwerọ onye ahụ ịka ya na nwe ya mee ka o mee gịnị mee ka o ruo ha aka ekpere anyị adị ebe Chineke na-eme nke a Chineke mee ihe nke a bịa ka nke ọzọ bịa ka ebe ka ọ ga-esi wee bịa ọ bụrụ na ọ bụrụ n'aka mmadụ ibe gị emee abịa ma ọfụ amachọrọ m ka esi eme mmetego ofu amen. obere aka m kọrọ kịta banyere excess ị nwere na onye si ka abịa ka ere ya nwanyị nwanne ya akụrụba ha ebe a ga-okwuta asụ eme gịnị wee malite ebe a ga-okwuta asụ eme gịnị wee malite owe dị mkpa na anyị matara na eluigwe dị ọkụ mmemme gịnị dịkwazịrị n'echiche anyị n'eluigwe ụgwọ Chineke na-akwụ ọ bụ ebe Chineke na-akwụ ndị biri ezi ndụ ndị hụrụ ya n'anya ụgwọ ọrụ ha gịnị wegoro ọkụ mmụọ ebe Chineke na-apịa onye tarị onye gịnị bụ ọkụ mmụọ ebe Chukwu na-apịa ekwensu tarị apịaba apịaba ọ bụ ya ka ya ka ndị gịnị ebe ahụ ụjọ na-atụzi anyị obere ndị hapụrụ iji ohere Chineke nyere ha wee mee gịnị wee fee Chukwu wee gosi mmadụ ibe ha gịnị ịfụnanya ọ ka ya bata n'ihe n'okwu Chukwu anyị n'ụtụtụ a maka ndị a ga-eme gịnị ndị a ga-apịa ịtarị na ha emere uche gịnị nna ha ukwu ka ihe ọ na-arụrụ anyị aka retribution ụgwọ a ga-akwụ anyị n'oge gịnị oge ikpeazụ maka ị maara ị kwesịrị ime ihe a ime gịnị ịkpacha ya hapụ ime ya adịghị ọbụla na-egosipụta na enwere levels of punishment ọ na-alụta ka enwere gịnị ndị a na-amachụpụcha completely ndị a ga-asị ngwa a ga-ata gị afọ atasa gị akwụkwọ a ime gịnị na nwata kwa aka o mee gịnị usoro ọgaranya rie nri kedu ụmụaka unu ha nọkwa ebe a onwefu onye ma ihe a m kwu kịta nwata kwọcha aka ịmịa ịmara ya ụmụaka unu ka nne gị ọ bụrụ gị na onwe gị ụmụaka unu amụ gị ebe a ndị amụrụ ebe a ka nne were ofu onye amụrụ ebe a ga-eweregoro aka ụnụ atụ n'ụjọ oke mụta nke ọfụma ị na-alụo n'ụlọ jụọ nne gị maọbụ nna gị okwu ahụ fada kwuru kedu ihe o luru nwata kwọchaa aka usoro ndị ọgaranya maọbụ usoro ndị okenye mee gịnị rie nri onwe ihe ọ na-egosi bụ na a na-elu ogo ihe elu a na-elu ogo ihe elu ghọtara ya. Thank you very much. Okwu izu m ga-agwa ya tata bụ gịnị it is only those things you give away that belong to you. Sọsọ ihe ahụ i nyere ndị mmadụ dịka enyemaka bụ ihe bụ nke gị n'eziokwu. Ịghọtara okwu a? I kwetere na ya? Sọsọ ndị i nyere ndị mmadụ bụ gịnị ihe bụ nke gị n'eziokwu. These things have been kept for you in eternity. Onwere onye ga-ezi ya. Onye ori ejewuru ebe ahụ jee gịnị jee were ya. No, Chineke degoro gị ya n'akwụkwọ maka ile lote n'oge ikpeazụ onwe ndị a ga-asị bịa na ndị dị gịnị
ndị dị ngọzi nke nna m n'ihi na oge agụụ na-agụ m unu mee gịnị unu nyere m nri akpịrị na-akpọ m nkụ unu mee gịnị unu nye m mmiri ọṅụṅụ anọ n'ụlọ ọgwụ unu mee gịnị unu bịa neta m nọkwa n'ụlọ mkpọrọ unu mee gịnị unu bịa neta m amen ụmụ ihe ndị a bara nnukwu uru ọ dị mkpa n'ime ndụ anyị elozoni ya and a na-asụ ya n'Igbo charity covers multitude of sins ọ na-enyere anyị aka na-enweta gịnị mgbaghara dịrị njọ anyị ị na-enye ya ezi Chineke biko ihe a bụ ihe ị nyere m ana m enye onye a ma na-ayọ biko nara onyinye a ma site na ya gbuoro m ihe bụ mkpa m maka agbanyeghị ka ihe ị nwere aha na ị ka nwere mkpa ọ bụ eziokwu ana m eji ihe eme ọgụ ka nye onye na-enwerọ mana Chukwu biko gbuoro m mkpa m imebe mkpa nke mmadụ amen kaba arụ ka ịfụ na o nwere ihe ị na-enye a sịkwara na onwero ka ọha m kịta na-ekwu okwu a na ikekwa Antoni ga na-eche ọkwa nna gwa ka ezere sensị gị bụ ihe m ofu moto ifuru m enwero gị bụ ihe m ofu moto ụfọdụ ekwughị okwu ya ị nwere ise ifuru m enwero cha ịma mbụ ihe m ofu kịta so ife agụ onweghị azụ onye a ga na-enye ghọta ya kịta na gị nwa na-eche ihe a m na-agwa gị n'ọgụ a bụ ihe kwesịrị ịdị na-enye onye ọbụla fụ onwe ya ya ga na-enye kemgbe m chiri fada echefara dị ihe 2005 alụgo m ọrụ n'ime obodo anọrọ m ọgwụ diocese 10 years from 2005 to 2015 ịnọ n'ime obodo ị ga-afụ ndị mama nnukwu papa nnukwu ndị agadi ọ bụ eziokwu ịfụ ndị na-afụrụ ego a ga-eji kwụ ụgwọ na township nata krismas egwurugbo ha ma nachi ha fọzọ ego eji akwụ ụgwọ ụlọ ihe ndị a niile juru eju amen ikwu udokwu Chukwu a o nwere onye ga-asị akwụkwọ ya fada ịma na nwa ihe m nwere so gwa ha achọrọ m idenye afọ na akwụkwọ ka ọ bụrụ na o nwee wetara ihe a ga-eke ndị mmadụ ka m bụrụ nọmba 1 a ga-enye ya nye nwụrụ ka ọha ya mana n'eziokwu ọ bụrụ na ị nwere akwụ ime akwụ mete mmanụ ị nwekwara ihe maka ibi na township ị ga-afụ ndị ọ ga-abụ eje ka eshie nri asị bịa ịfụnanya gbaga na stọm ma Kenneth gotere m gịnị mmanụ si egbe ya nye gị gịnị kọp milk abụghị na waterproof were anata wee shie ofe echi a ga-isi ji mgbe ahụ ọ nọtaghị afịa eletakwa ego ejegotekwa gịnị kọp milk mmanụ ka e wee mee gịnị ka e wee shie ji so gị bụ onye che na nwere ihe ị nwere mana di gị nwere ala nkwụ dị na ya ime akwụ nye ekene mmadụ gịnị mmanụ ọ bụ ihe ka ọ bụrụ ihe that's number 1 big man wee goro ọka nata from township na ọbịa weekend esichaa ọka ị mana ị nwere ike inye akị ọka imere akwụ tinye akị sie na biko nke a bụ nke m nwere m akị oyibo mana ejikwa nke a atọ ọka a sị na onye nọ n'ụzọ nọrọ onye nọ n'ezi onye nọ n'ezi nọkwara gịnị onye nọ n'ụlọ otu onye nọ n'ezi si na-abata gotere gị bred gị wanyere ya akị ka o weta ọka amen so ihe njekwa bụ asịkwara na o nwere ihe ị nwere n'ọsọ gụ a ka a ga na-enye o nwere ihe ị nwere ị ga-enye mana onye township nata sometime chọrọ itinye ọkụ nepa were ọkụ ọchị ọkụ ọtị ọkụ na lamp machis adọrọ ọ bụrụ ya bụ onye akpọrọ onye ogbenye nebụ ya ka o ji esi inwe machis ọ bụrụ onye ajọ obi ọsị ya na mmadụ enye gị biko ọ bụrụ ebe a ka m ga-abara gị uru n'ekwe machis inye machis everybody has something to offer gbaa mbọ mara ebe ịbara uru give the much you can Chineke eme gịnị ọ ga-anabata ya amen eluigwe bụ ụgwọ Chineke ga-akwụ anyị on the last day na itinye onwe n'ọnọdụ ị ga-anata ya bụ ụgwọ ọkụ mmụọ bụkwa ụgwọ Chineke ya akwụ ndị mere ihe deserve gịnị ọkụ mmụọ a sịkwana ka m gbaba mbọ ọ bụ bọgatịrị ka m jee mgbe anyị ka na-agụ akwụkwọ nwere ndị ụmụ akwụkwọ chiri ọzọ ọgụ obere akwụkwọ sị biko sọsọ akwụkwọ ka m ga-agụ ka nje gwuo egwu ka nje gbaa bọọlụ ọ bụrụ na ị kwadochebe ihe ị kwesịrị ịkwado tupu ị gaa nnene jisi ike kwadosie ya ụfọdụ na-arịsị ọ bụrụ na m nwee pass mark 40 o zugoro m pass mark 40
ịgbadozi anya ka ị nweta 40 pass mark, ị nwetazi onwe na ebe 30, ọ dị mma? Ị ga-agba mbọ ka ị nwetacha ihe niile. Ịgbacha mbọ anyị na onwe ka ị nwetakwa onwe ebe ị na-enweta 70 ma 80, ifugi ya. Maka dinta fọrọ anụ ọ nọ n'elu wee gbaa egbe otu a wee tụrụ ya egbe. Mgbe ahụ o ji gaa aka na triga ka ihe o bu n'uche kwanye ga-enweta ya. Mgbe ụfọdụ gbakwara nụ ya ọ bụrụ heyi n'ali ọ fọrọ obere nnu na-eme gịnị efepụ. Otu a ka ọ na-adị ịgụcha akwụkwọ iche na-egụchaghị ihe niile emechekwa mgbe ama akara nkụzi asị gị na elu nkekwa ọ bụ ihe dịka matematiks na-ekwere ndị dịka idere 7 si karị 1 ka ezi 1 ahụ ị karịrị ilozo ya idezie 7 as answer. Otu dị Jesu Kristi ihe njikwa asịkwana ka ime na anụ wee zugo ọ bụ pọgatrị ka ịbanye ego. If you ema pọgatrị ebe ka ị nweta onwe gị ebe gbaa mbọ ka ilu onye ahụ gị n'igwe. Ọ bụrụ na ịgbasi mbọ ike ị ga-enwetakwu ya. Amen. Faith makes everything come together. Okwukwe agụrụ anyị ihe ọgụgụ nke ịbụọ gbasara nna anyị Abraham. Ọkụma nwoke ahụ tara afụfụ. Mana ọ tara afụfụ, mana okwukwe o nwere kọbara afụfụ ahụ ọ tara. Ọ dịka onye ekwere kwara ọ ga-abụ nna igwe mmadụ. Ọkwa eziokwu? Kere igwe mmadụ ahụ ọ fụbekwe ha o. Chineke egori ofu nwa bịakwasị ya were ofu nwa jee mee gịnị? A sị ị ga-abụ nna ọtụtụ mmadụ. Onye be agafe gị ite ime o emechezie nnọọ site n'okwukwe ha na ọgụ ha mere ndị na-agafe ụzọ. Chineke onye ha ofu nwa bịakwasị kpọrọ ofu nwa jee chụọ aja. Biko ọ bụrụ gị maka ihe ga-aza Chukwu. Ebe ọnwe masị Chukwu dị anyị ihe anyị gwara m ga-emekwu ya mana ka nwoke na-enwe onye nwoke na-arịsị na a ga-eri ọna mana ọka ka chi fogodi na ọ bụrụ na chi eforo iri ọna ọgbaka gị na akpịrị ya ka ọna wee ghee ka nwa m ka ịchọ ka wee chọrọ gị aja m ga-eme ya mara ka m mụtakwuo ọnụ ọsọ ofu anyị ka ịchọ ka nye gị. Mgbe anyị nọ praịmarị ụmụ ihe na-emebe ụmụaka ihe na-abụcha ndị Ọyọ steeti weta ihe mmiri akwụkwọ na line egwugide egwu were gbara ọsọ. Ụmụ nwaanyị na-ele kpọf that time ma ma eti nwaanyị Yoruba. Ọ bụrụ na ichite nkobobi oge ahụ ma ọ 1982-83 apụ obere ọ bụla akwụ na line ma etilesi kpọf ofu egotere onye kpọf ndị frens ya akwụ na line aka asịtị oge ahụ ife na-akwa otu a ọ dịgo ọcha ụcha ka Chineke kpọf ọtụtụ ego otu a ndị kpọf a na-atọ ezigbo ụtọ na mata dịkwa ọchịchị enyi gị itinye ya n'ọnụ thank you with ice cream na ahụ otu a o tinye na wọl apịnye ego obere n'aka ịlacha ya. Ama m ihe kpatara ụmụaka ji eme ụdị ha. Amen. Ofu anyị nyere m Chukwu ka isikwa m nyechiri azụ ihe chere ka ha bụ ebu mgbe ha ruoro 5 ihe ya na-akpata ụfọdụ nne na nna adịghị ka ụmụaka ha chie fada ma ọ chie sista isi na-echi fada gụwa bụ dị ọkpara m mmụta ụmụ nwoke na-abụ si na gụnwa ga-eji chie fada mba ọ bụrụ ọhịa lụrụ ụmụ nwoke ịnọ. Amen. Ọ bụrụ ụlọ one ịnọ ka esizie n'ime ụlọ ahụ mgbe gịnị gụnwa gabazie mana ọsọ ọsọ bụ akụnụ dị ịgabazie ma na ofu anụ a sị na ofu mkpụrụ anya mere gịnị ofu mkpụrụ anya mere gịnị. That is true. Biko achọrọ ka ụmụaka unu mụta ihe a na ofu mkpụrụ anya ji isi ụgwọ. That is it. Onye nwere ofu anya is almost blind. That's the saying. Ụfọdụ achụkwa na adị ya nwaanyị amachi sista ma ọsọ ofu nwa nwaanyị ya mụrụ ejechie sista mba mama ya si ya mama njezi ọmụgwọ. Things like that. Otu dị Jesu Kristi. Okwe na-enwere ezi ọlụ nwụrụ anwụ mana dacha ọlụ pụtara ife na ndụ onye Abraham. Okwe pụtara ife na ndụ Abraham. Ọ ya ka ha ji nweta gịnị ya bụ ofu nwa ha nwetara. Biko ọ bụrụ unu ga-ekwe nke nọ na njem
ka m wetara unu mmiri ka unu saa okwu, ka nwunye m gwụtara unu ntụ ọka ka unu mee gịnị rie nri, ka unu fike mee gịnị wee gaba njem unu na-aga. Ngwa mee n'otu a, ya ka mesịrị wesị kedu nwunye gị na ọ nọ n'ime ụlọ, ọ sị na anyị ga-agafetekwa ụzọ ọzọ, ama ndị a arọ na-abịa ọ ga-eme gịnị, ọ ga-ekwu nwoke. Chineke wezụrụ ya otu dị Jesu Kristi. Ụmụnne m, ada afụchi ihe niile anya, anyị ga-eji okwukwe wee kwere ihe ụfọdụ, and ihe ụfọdụ ị kwenyere ekwenye, okwe ahụ na-ekwegburu gị ihe ụfọdụ na-amara anyị ya. Ime ka efuchi ihe niile, you will lose everything n'ụwa n'ụwa. Maka gịnị? Chukwu onye anyị na-efe adịrị afụ ya anya. That's number one. Chukwu ahụ anyị ji maka ya bịa ebe a adịrị afụ ya anya. So imebe ka ị fụcha ihe niile ma ọ bụ ka ịghọtacha ihe niile, ugbu a eme gịnị efunarị gị. Ọ dịkwazị ka onye na-achụ akụ na ụba nke ụwa. Ma Jesu gwara ụmụazị ya, isi ndụ anyị dị n'ụwa abụrọ ka akụ na ụba anyị ha, ọ bụrụ ka idebe anya ka akụ na ụba gị ha. O nwere ndị kpajuru ọba mana ndụ ha enwere gịnị, enwere isi. O nwere ndị na-abụrụ ka ndị gbaa aka mana gịnị, ndụ ha juru eju, ma ha gịnị, ha nwere Chineke n'ime ha. What matters most is the faith with which you face God. Okwu iji onye eme gịnị, na-eso Chukwu. Otu a Abraham si wee mee gịnị, kpọrọ ya bụ ofu nwa si ya were jee chụọ aja. Unere ya na ihe abụsị ofu nwa ya o. Chineke mechasịa gịnị, imerekwere nwa ahụ na ya n'akụkụ ọfịa, ị ga-afụ ebune n'ebe ahụ were ya mee gịnị, chụọrọ m aja. Otu dị Jesu Kristi. Lote na okwe na-enwere zọrọ mere gịnị, nwụrụ anwụ n'onwe ya. A gwara anyị mee gịnị, anyị kwadoro onwe anyị akụ na ụba n'eluigwe. Ka ka anyị si kwado ya, eme aka nyere mmadụ ibe gị, ọnya bụ gịnị, oke Chineke debere gị. Ihe anyị nyere mmadụ ibe gị, ọ Chineke ka nyere n'eziokwu, ọ nyedebelu gị ya. Ya ka ụbọchị ikpeazụ gị na-enwere ozi ike inyere onwe gị aka, mgbe ị na-adị na nke ọnwụ bịa, n'ihi na oge agụụ na-agụ m imere m ihe a. Mgbe ọnọdụ dị otu a, imere ihe dị otu a, otu dị Jesu Kristi. O doo anyị anya na mgbe anyị na-eme omume dị iche iche n'ụwa ka anyị na-eme gịnị, anyị na-ahọrọ ụgwọ na-esote bụ omume. Mgbe ị na-eme ajọ ihe, you are choosing the punishment that follows evil. Mgbe ị na-eme ezigbo ihe, you are choosing the reward that goes with gịnị, ime ezigbo ihe. Ka Chineke nyere anyị aka, okwukwe anyị nyere anyị aka ka okwu aba anyị ime, nyere anyị aka ịkwadosi ụkwụ ike n'ime ihe dị mma ya na ịjụ ajọ omume. Onye nwe anyị nọnyere unu.
n'ime Kristi ebe Chineke anyị bụkwazị nna anyị o nyere anyị okwe siri ike na anyị kpọkuo ya na ọ ga-aza anyị ya bụ ka a nwere ntụkwasị obi yọọ ya maka mkpa nke ụwa niile ugbu a. Meri nna anyị, Meri yo nwanyị obiọma, Meri yo were anyị nye Chukwu n'aka. Meri, Meri nna anyị, Meri nwanyị obiọma, Meri were anyị nye Chukwu n'aka. Maka ndị otu Kristi ka ha nọdụ na nche ikpe ekpere, ịgbakọrịta onwe ha odibo nakwa ịjụ iso ụzọ nke ụwa, anyị arịọ gị onye ezigbo mama, Meri nna anyị, Meri yo mama nwanyị obiọma, Meri mama were anyị nye Chukwu n'aka. maka ndị ọchịchị obodo nakwa mpaghara obodo dị iche iche, ka Chukwu gọzie ha ma kpalite mmụọ ha, ka ha were eziokwu ikpe ziri ezi na-agbara obodo anyị odibo, anyị arịọ gị n'obiọma. Meri nna anyị, Meri yo nwanyị obiọma, Meri mama were anyị nye Chukwu n'aka. maka ụmụaka ọkachasị ndị nọ n'ọnọdụ dị egwu, ka e were ha kpọrọ ihe ma na-edobe ha n'ọnọdụ nsogbu na-adịghị, anyị arịọ gị Nne nwere atụ, Meri, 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 Meri nwanyị obiọma, Meri yo were anyị nye Chukwu n'aka. maka ndị agadi na ndị na-adịghị ike, ọkachasị ndị na-enweghị ndị njikọta aka n'ezinụlọ ha, ka e were egwu, ndidi na ịhụnanya na-emesi ha omume, anyị arịọ gị Arụ ike ndị ọya, Meri nna anyị, Meri mama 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 were anyị nye Chukwu n'aka. maka anyị niile gbakọrọ na St. Eugene, ka anyị na-eso ụkpụrụ na okwukwe nke Abraham, Sarah, Isaac na Jacob, anyị arịọ gị nne okwukwe, anyị mama mama were anyị nye Chukwu n'aka. maka ndị nwụgoro anwụ, ọkachasị ndị anyị na-echeta na Jamas taa, ka ha site n'arịrịọ na ekpere anyị nweta ebere Chineke na ezumike ebebe na alaeze eluigwe, anyị arịọ gị nabata n'alaeze gị nna, were mkpụrụ obi ha nyekwa ha udo. Kịta ka anyị yọọ Chineke maka ndị ọzọ na-akpa anyị n'ime obi n'ofu n'ofu. Ezi Chukwu dị ndụ, anyị akụsagoro otu o si bụrụ mkpa anyị, ibe ezi nna anyị n'obiọma gị nụrụ ekpere anyị, ma dekwasị obodo anyị bụ Naijiria anyị ebere, nye anyị ezigbo ndị ndu ga-eji obi mmadụ na ịtụ egwu gị wee chie anyị, ndị a bịara anyị site na Kristi dị nwere anyị. 171.
2, 4, 3. Chineke jaya mama Dima Kanyi kene Chineke jaya mama Idima onye keruwa onyoma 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 onye keruwa onyoma onye keruwa n'ibo onyoma obianu kene ya bunye ya onyinye ekene dịrị gị na imera piano kene ya ka ibunye ya onyinye ekene dịrị gị na o imela ka anyị kelee Chineke bunye ya no ọ dị mma onye ọma onye ọma ka anyị kelee Chineke janụ ya mama ọ dị mma ihe ebube mela ihe ebube mela ihe ebube mela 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 o ihe ebube ka anyị kelee ya nwanne nkele ya ka anyị kelee ya ka anyị kelee ya ka anyị kelee ya nwanne m kelee ya ihe ebube mela ihe ebube mela ihe ebube mela ihe ebube mela
bela bela o ihe bụ ka anyị kelee ya Nwachukwu kelee ya ka anyị kelee ya kelee ya kelee ya ka anyị kelee ya la kelee ya ihe ebube emela kedu ihe anyị ga-enye gị Chineke ọma mma mma zuru arụ kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru arụ kedu ihe m ga-enye gị Chineke ọma mma mma zuru arụ isi gị ka onye ga-akọ mmeso adị abụ ọma ka anyị jiri bịa Chineke abụ otito ka m jiri bịa n'iru gị soro m na-eto ya na ọ dị mma soro m tobe ya na ọ dị mma ndị nke Chineke bịanụ
na ụmụnne m ka aja mụ na unu na-achụ bụrụ ihe ga-atụ Chukwu na chi ike niile ịnaranụ. Onye nwe anyị, i sitere n'ebere gị nye anyị onyinye nke a anyị na-ebutere gị. Biko nọrọ aja nzukọ gị na-ehunyere gị iji mere agha obi. Mee ka anyị site na ya kpata n'ihe obi ga-ezọpụta anyị site na Kristi onyenwe anyị. Onye nwe anyị nọnyere unu. Welisenu obi elu. Ka anyị ndụrụ Chukwu anyị ekele. O kwesịrị eze bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ anyị ga-enye gị ekele oge niile na ebe niile. O narị nsọ Chineke Chike niile ebe gbasa ụwa site na Kristi nwere anyị. Onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ kwere ka amụọ ya na Virgin Maria. Ọ gbapụtara anyị n'ọnwụ ebe site n'ọnwụ ọ nwụrụ n'elu obe. Bịa site na mbilite n'ọnwụ ya nye anyị ndụ ebe. N'ihi nke a anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto obeghị oge niile na ukwe na-asị anyị na-eso eso gị na-edonyere ụmụ nsọ. Anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ site n'ịtụkwasịra mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ nke o jiri aka ya were nara, were achịcha nye gị ekele na otito, nyawaa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya anụ niile, nke a bụ ahụ m nke a ga-eduru nye maka unu. Otu ahụkwa ka o si mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito, onye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara nke ọgba ndụ ọhụrụ dị ebe ebe. A ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụta n'ime obibi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna na-achịta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa ga anyị bụ ịga achịcha nke ndụ na igwe nsọ ka ịzọpụta, na-enye gị ekele n'ihi na ị kwere ka anyị dị mma ịkwụrụ n'ihu gị n'ebe gị. Anyị ji ume a na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị ga-azụrụ ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gozie popu anyị bụ Leo na Archbishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe were gaa n'ezi ihe nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko bịara anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile ndị mere uche gị n'ụwa were nketa ndụ ebe ebe. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebe site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-eso n'ime ya na n'aka ya, ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye Chukwu na-achị ike niile, nsọ bụ n'otu niile site n'ụwa ụwa niile. Ụmụnna, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziere anyị, were kpọkue Chukwu Nna.
zọpụta anyị anyị na-arịọ gị o si bụrụ ụwa na-achọ onye niile were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na nche oge niile anyị ewere gbara nsogbu niile were nchebe dị nsọ na-atụ anyị maka mbịaghachi mgbe zọpụta anyị Jesu Kristi. onye nwe anyị Jesu Kristi ị gwara ndị apọstụl gị udo ka m na-ahapụrụ unu udo nke m ka m na-enye unu elekwara anya na nche anyị ga kama lekwasị n'ukwe nke nzukọ gị nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ igwe dị ndụ na-achị ebe udo ngosi bụ ụwa dịrị unu mgbe niile. Leenụ nwa atụrụ nke Chukwu leenụ na Jesu Kristi na-ekpochapụ njọ nke ụwa ha were isi mabụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke.
146, hymn 146. True.
onye nwe anyị biko mee ka ahụ n'ọbara nwa gị nke anyị natara zọpụta anyị mee ka anyị jidesie aka ike n'ihe nke eziokwu gị ihe dị abarịrị anyị site na Kristi iwenụ anyị. Anyị nwere obere ọkwa one ma one anyị na-elotere anyị niile n'ọnwa Ọgọst anụ bụ ọnwa anyị ga-enye Chineke ekele n'ụzọ pụrụ iche maka ngọzi amara ya n'isi anyị niile n'ofu n'ofu, ezinụlọ anyị niile, obodo anyị niile, steeti anyị, n'ụzọ dị iche iche Chineke ji wee mere anyị amara na arọ nke anụwa gwụrụ agwụ were na-abatakwa nke anyị nọ n'ime ebe Ọgọst ebe anyị nọ na. Ọ bụ n'ọnwa Ọgọst ka anyị ji enye ekene bazaar nke anyị na-eme monetized. Nke a bụ ụka abụọ n'ọnwa Ọgọst. Anyị wee na-edotere anyị niile, ezinụlọ ọbụla, onye ọbụla, otu ọbụla, zonu ọbụla, Shanahan, Hiri, Tansi, otu ọbụla, ndị nne, ndị nna,
ndị Legion of Mary, ndị Charism, Youth, Young Adult, grupu ọbụla nọ na parish anụnwa. Ọ bụ n'ọnwa Ọgọst a ka anyị ji enye Chineke ekene igosi ya maka amara ya, ihe niile o mere anyị. Anyị ga-ebido ya ozugbo ma tupu anyị na-aga n'iru, ana m akpọnite Mike Alọfoje na ezinụlọ ya ka ha kwụrụ ọtọ. Mike na Jovita Alọfoje. Nye njesi Mike ka ọ kwụrụ ọtọ bụ mamụ ya rapụ ka nsi wee ghọta ọ mara onye bụ mamụ ya. Ọ bụ nne nke zụrụ ya bụ onye rapụrụ onye nke ọma. Ọ bụ ya ka ọ na-ebere akwa ya. Ama m na dimkpa dị etu ya nọkọta ọ na-ebe akwa ka nwata. Ọ ka o si wee metụta ya. Anyị maalụ ka anyị si eme, onye atụ anyị ihe metụtalụ ka anyị si eberu, ka anyị si agbaru, ka anyị si akpọ. Anyị wee na-ayọkwa anyị niile amara ka anyị si eme, ka anyị gbatutere ya. Ndonu, daalụnụ. Nwere oghere a wee na-ekene ndị kara anyị ụka tata bụ anyị nwere seminarian nke anyị maalụ Christian Riguaroje. Anyị na-ekene wee na-ekenekwa ụkọchukwu ọ kọwara ya onwe ya, Irenaeus Enogu, bụ ya bụ ụkọchukwu kara ya ụka tata. Ọ kọrọ ụnụ iji ya na aṅụrị nwere bụ ka o si were ekwu, amara na ọ ka ya asụba Igbo ọfụma ka egwu siri atụ ya, ma ọ kwuru ya ọfụma. So fada anyị na-ekene gị. Igbo anwa ilo zọrọ ya. Daalụ. Kịtazi anyị na-akpọpụta ndị nke na-aghọgbu onwe ha, Chika na Emmanuel nwe obodo, ndị nke na-anụ di na nwunye ọgụ arọ were mee na-eme mmemme ya, a na-asị Chika na nwunye ya na mkpụrụ ha mịtalụ ka ha pụta kịta. Ka anyị fada ekpe anyị niile anyị ewenye aka soro fada were kpelu ha ekpere ka ha were gaba n'iru kwa na ọgụ arọ. O nwere ndị ọ kagburu mbido, nwee ndị ọ bụ n'oteka, ma ebe unu nọ anyị na-asị unu ya emekwu ya mmaji. Nhara ya mama si ya n'omela. Kịtazi ana m akpọnite ndị niile tata bụ ụbọchị izu a na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If there is the first time you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Nekwenụ fara kwụ n'azụ anyị eso kụpụrụ ya aka. Unu kwụrụ ọtọ, anyị elute unu. Daalụnụ. We welcome you. We thank you for worshiping with us. Anytime you are around, please come back to worship with us.
ha erika unu n'anya n'azụ elukwara ha 15 ndị tata bụ ụbọchị izi ha bịala ụka anyị werekwara oghere a wee na-ekenezi maka afọ ma ọtụtụ n'ime ha ọ dị nka ndị a niile ebu ndị so ndị ada ọlụ gedegwum ọkwa ya so anyị na-ekene ndị ada ọlụ gedegwum kpọmkwem anyị na-ekene unu wee na-asị unu jidenu ka unu ji daalụ ha ka nọkwa n'azụ kịtazi ka ha na-aga n'iru efu na hapụrụ ka ha na-aga n'iru ana m akpọnitezi onye na-afụ maka ihe gbasara baza na ndị otu ya Maazị Siwaye Omeakụ. Biko, before anyị na-aga n'ihu, ekelekwere m ndị otu anyị last Sunday. Unu gbara mbọ nnukwu. Anọ m na họteelụ na-awọchị unu ebe m nọ na Maryland. Daalụ nọ. Unu lee anya, anyị nwere 6 baskets. Nke mbụ the general basket. So ọ bụrụ na enweghị ibe belong, group belong to. Ịbịa inye onyinye gị tinye na general basket. I nwere Shanahan. Ị bụrụ onye Shanahan, ị bịa gị tinye ya onyinye gị na Shanahan. I nwere ndị youth, nwee hiri, nwee ndị grandma, and nwee tansi. So each basket is labeled. So onye bịa ịbịa gị tinye nke gị dị ya. Daalụ nọ. Having said that, aga m akpọpụta ndị otu mmiri ha na-arụ ọrụ a. Sir Paul Ifediba, Sabin Amadi, ọnụ na-ekwuru ọra, the talking tech, Adaolu, Ajiofu Egbu, and onye isi ndị youth. Ama m na ha anọ ha na Texas. Ha gara ụmụ Igbo United. O nwere ka alọtabeghị ha. Onwe onye ga-represent ndị youth ya bịa biko. Thank you. Oh, okay. God is good. Again, God is good all the time. Orumana ya be gwa na-ekwere Igbo esula maka na nwata ahụ be nne ọ na-asị na ndị ahịa anatabe. Ihe a bụ ụka akara aka anyị ga-eji isi wee kwe. Akwado oguma agara bi esi nkapi nke ọba anụ dị ndị ọ na-esi nyachu adịzi anya na ọnwụ anwụ n'ọzọ ụmụnne ya kwara ngwongwo maka isi. Otu ọbụla dị iche iche gbadazie anụ na ana ka anyị bido. Nke a bụ agba nke abụọ. Nke gara aga bụ agba nke mbụ. Biko ka anyị mee na ọsịsọ. Ka anyị kelee Chukwu ndị kwa ya biko nye na ya onu. Amen. Orakwe Anwule family. Anwule family na-abịa. Aji efi wee na-abịa. Orakwe Anwule. Amen.
Jayama, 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 Okwe Sirinya Yekele, Jayama, Jayama. Jayama, Uno Jayama. Only family, I know can have you when I be. Only family. I got to corona so ha quality. Quality. Thank you, only family, thank you. Quality, quality, yeah. How do you roll? Quality, dalo. Quality, dalo. Oh, the Mashana ham. About coffee. Ekenta family. Also, fund na be Ekenta family. I nekene. Ekenta family. I nekene. Also, fondo. O fondo. Wa mama. O fondo family. O si wa mama dalon. Dalo no found the family. Rosemore family. Rosemore family. Rosemore family. Rosemore family. Go ahead. Abraham. Choma Anulaha family. Ndị be anyị ama m na-ebido akwa na ọ na-afịa arụ mana otu a ka o si wee dịgodo agba nke abụọ ka anyị nọ ihe anụnwa onye pụọ onye ka ọrụ ibe ya jee gwa ya na chi anyị ka mma n'izu ụka na-abịa abịa ka ọ dịkwa ka ọ ga-adị birikwa na ndị nwe mmadụ udo dịrị unu. Thank you, Tokitech.
dịrị Jesu Kristi. Igwe ka ọrụ mụrụ aka. Agwa mụrụ na ihe a bụ isi mbịa na USA, ọ bụ eziokwu? Ihe dị ọmụtọ bụ unu nwere ohere na-ejikọta onwe ụlọ ọnụ dịka ndị na-asụ ofe asụsụ ndị Igbo. Dịka ama ya unu, jisikwe n'ike unu jikọrọ ọnụ na-eme ihe ọfụma. N'akwụkwọ m na-agụ, achọpụtara m nna m bịa na-akụ ma achọpụtara ihe eji asị mgbe nwere eze mgbe nwere eze. And I don't know the reason, but I thought I'm not able. People not sure where that I need to tell. But I just the officer, I want to through the imams and balance. Jebel Yoruba, spend the Oba, where I need you. I go to the class. The way creates the one chiefs. The Bible is, you do them, maybe in chief. We have a business on here. They got the task, you do not say so. When you are not our room here. Ya ọkara sọsọ n'ụlọ ụka dotekwa n'ọnụ n'obodo na-enyere ụmụ na aka na-afụ ụmụ n'anya na-awa aka n'igbo sie n'ike. Otu abịa ka ụlọ ụka gbara mbọ sọsọ ga-erute ebe a mara peka spirit anọrọ na ọdụpụtara ya mana mgbe ọbụla parasị m bịa ọ ma senior ka ọ bụla ebere onye head command agụrụ was thank you father. Onye nwe anyị nọnyere unu. Ka Chukwu Chike niile gọzie unu.